nze mmụọ ọzọ ekene m unu wee na-asị nke onye chiri ya zelu afa m na-emeka Ilelu na chi mana ife ji mara m bụ riwe akụ. Ebe anyị nọ tata bụ na obi eziokwu Chineke ga-adị nke dị na Osina Idato Local Government Area n'Imo Steeti. O nwere ezigbo nwa afọ Igbo anyị na ya nọ n'ụbọchị tata, odegwu nwoke. Mana tupu m na-akpọbata ya, biko kaba na-arụ ka ị na-esonye anyị na ngalaba anyị ji agbasa ozi bụ YouTube, Facebook na Instagram, Ikoro TV Network. Ije na YouTube ị ga-afụ ebe edere subscribe, ibinye aka, ị ga-afụkwa ebe esere obere mgbịrịmgba, ibinyekwa aka ka ị wee na-esonye anyị, maka na ọ na Ikoro TV Network ka a na-ekwu okwu gbasara omenala Igbo, ife ọbụla gbasara omenala Igbo, ajụjụ ọbụla maọbụ ife ọbụla gbagwojugo anya ị chọrọ ịma gbasara omenala Igbo. Ịbịa n'Ikoro TV Network a ga-edoga anya. Ikenekwa m unu. Biko maazị gba ụmụ Igbo onye Igbo. Ndị Igbo na-eke ntị na ndị Igbo na-ele anya, ekele m unu. Udo dịrị unu. Afa m bụ onye ozi ọfọm, onye ji ya Ndụkakụ Chinedu nwachi ya na Gbọrọgụ na ala Osina dị Idato North, Imo Steeti. Ndewo. Ndị ọma na-ekiri anyị ekenekwa m unu. Wee na-asị nke onye chikwere ya zelu. Isiokwu anyị ji bịa tata bụ gbasatara osu. Maka na osu bụ ihe dị mkpa na-etinyere ọhụrụ n'ala Igbo. Maka na ndị Igbo si na akọwaluo egeluo. Ekenekwa m unu. Maazị Ọfọma daalụ, ekenekwa gị. Ana m ekene gị. Biko ịma na ife dị n'osu, o nwere ajụjụ dị iche iche ndị mmadụ si ka anyị jụọ gbasatara osu. Maka na osu bụ ọ dị ka ngwugwu eji nwayọ nwayọ atọpe. Osu bụkwa na ọ bụrụ onye ọbụla na-achọ itinye ọnụ n'ihe gbasara osu. Ụmụ ndị ọ ga-agbasị gị mba si ya kwa okwu a na okwu a bụ okwu shiri ike. N'ọnụ oyibo asị gị na ọ dị too sensitive maọbụ na ọ dị complicated. Ajụjụ izizi anyị ga-ajụ gị bụ ịma na osu enwegwa ọtụtụ nkọwa dị iche iche. Ụfọdụ si na osu bụ ndị oru nya ndị bịara abịa. Ụfọdụ si na dịka be anyị na-akpọ ha ndị aka ekpe. Ụfọdụ si na osu bụ ndị ha na-arụsị gbara ndụ. Ụfọdụ si na osu bụ ndị merụrụ anya, ndị mebiri omenala be ha dịka ndị metere ya arụ. Anyị wee na-asị ka ị kọwara anyị gịnị bụ osu n'eziokwu. Ndewo, daalụ nwanne. Daalụ. Nke bụ eziokwu Chineke gbasara osu bụ na osu abụghị ihe aha ndị be anyị chere ka ọ bụ, ma ọkwara ihe aha ndị wetara ozi nke ndị oyibo kọwara ya, ndị wetara ozi okpukperechi nke ndị oyibo kọwara maka osu. Abụghị ihe ọ bụ, mana nke bụ eziokwu bụ na osu bụ ezigbo ihe dị mma n'ụbọchị gboo n'ala Igbo. Ọ bụghị ihe ọjọọ ka ọ bụ. Andị ndị akpọkwara n'osu mgbe ahụ tupu ndị ụka abịa, ha abụghị ajọ mmadụ. Ha bụ ndị Chukwu tere mmanụ. Ha bụ ndị Chukwu ndị na-ejere Chukwu na ndị ala ozi. Ha bụ ndị na-ejere mmụọ dị n'obodo ozi. Ha bụ ndị obodo ji were aga. Abụrụ ha ajọ mmadụ. Mana nke bụ eziokwu bụ na ịma okpukperechi ụka bịara tupu gị weta okpukperechi nke maọkwa wetakwa okpukperechi nke ndị ọzọ dịka ndị ụka si mee. Ha chọrọ ka ha gbaa mbọ na ha memina ihe gbasara okpukperechi nke ndị be anyị. So akụkọ dị iche iche ha kọrọ, ọwụ sọsọ osu, akụkọ dị iche iche ka ha kọrọ gbasara omenala ndị Igbo ma ihe dị iche iche, mana anyị na-ekwu maka anyị tata osu. So otu ha si ka akọ ọjọọ dị iche iche gbasara omenala ndị Igbo ka ha si kọkọ maka osu, wee kọọ ihe ha kọrọ maka osu. Mana nke bụ eziokwu na osu wabịa n'oyibo, ihe ha bụ the high chief priest. Ọ ha bụ ndị na-achụrụ mmụọ dị n'ala Igbo aja mgbe ahụ. Ndị osu bụkwa ndị maara ihe rinne. Ha bụ ndị amụma. Ha na-ebu amụma. Ha na-ahụ ọhụ. Mmụọ na-ezi ha ozi. Ha na mmụọ na-akparịta. Ọ bụ ndị osu bụ ndị na-agwa obodo ihe gaji ime n'ọdịnihu. Gwakwa obodo ihe ha ga-eme ka ọ bụrụ na ihe ọjọọ gaji ime, ha ga-agwa obodo lekwe ihe ọjọọ otu agaji ime, lekwe na ihe unu ga-eme kuru nwee ike wepụ ihe ka ihe ọjọọ ghara ime. Ọkwara ya nkwa na ihe ọjọọ a mee, lekwe na otu a ga-esi wee mee ka ọ ghara igbu ndụ mmadụ ma o mebie ala. Ọ ihe ndị osu bụ. Ọ bụrụ na mgbe a na-aga chọọchị, ihe awụwụ the Levites. Ọ bụrụ na nkụzi nke ụka wepụtara ndị Levite dịka ndị nchụaja, agwa ha arụla ọrụ ọbụla
ha lekọtaba maka ndị mmadụ, ha lekọtaba maka mmụọ dị n'ala Israel. ha bụ ndị pụrụ iche n'ala Israel, abụghị ha mmadụ kpọrọ ka ndị ọzọ. So otu aha ka osu si wee dịrị n'ụbọchị gburugburu. oke maazị anyị ekene gị. Ịma na enwere nkọwa dị iche iche gbasatara osu. Mgbe sị ka njikwa gị, kedizie ihe mere eji wee nwee nkọwa dị iche iche maka ndị si na osu bụ oru, enwe ndị si na osu bụ ndị kpara arụ, enwe ndị si na osu bụ ịmagwụ na akụkọ dị iche iche. Kedizie ihe mere eji wee nwee nkọwa dị iche iche banyere osu? Ndị oyibo osu, before you establish a kingdom, you must be first of all destroy the existing one. Dịka nsi wee gwa gị, alaeze nke ndị okpukperechi ji akụkọ osu wee megide akụkọ ha kọrọ. Mana dịka isi wee jụ m gbasara osu, dịka nsi na-agwawu na osu bụ ndị nchụaja, ndị na-ege Chukwu ntị. Ife mere na eji nwee akụkọ dị iche iche bụ akụkọ jọrọ njọ n'ebe ndị osu nọ, bụ maka na ndị kọrọ akụkọ ahụ bụkwa ndị ha wetara okpukperechi nke ụka. Ndị ọzọ nyekwara aka gbasa akụkọ ọjọọ a n'ebe ndị osu nọ bụ ndị na-emerụ ala n'ụbọchị gburugburu. Eme ndị na-arụ ala, ndị Igbo nwere iwu dị iche iche, egbu na mmadụ, ana na nwunye mmadụ, dịka ndị nwoke agaghị edina nwoke ibe, nwaanyị agaghị edina nwaanyị ibe. Ihe ndị a niile wa arụ. Mana enwere ndị bara otu ọjọọ ịhụrụ a na-aba abụ ụmụ okorobịa na ụmụ agbọghọ na-aba na kịta, ọ dịbara na gboo. Mana eme ndị gara baa otu ahụ na-amata mmụọ ala Igbo na-akwesịghị na anamatara. So ha na-akparụ dị iche iche, na-eme arụ dị iche iche. Ndị a na mgbe a bịa fụ ha, ndị osu a na-abụ ndị na-ame ha fụ ihe ha agwaghị nke bụ eziokwu. High priest, ha nọdụ ka ndị a na-akpọ igwe ka ala mgba, ndị na-anọta from Chukwu, dịka Moses sitere dịka site n'akwụkwọ nsọ na akwụkwọ ndụ nke ndị ụka. Otu a ka ndị osu nọ. So ndị nyere aka gbasa ozi a bụ mgbe ndị ụka bịara chọọ ka ha megide okpukperechi nke obodo anyị, ọfịa ha ahụ. Ọ bụ ndị osu ha jiri ọgụ were bịa n'izizi. Ha ji ọgụ, ndị ọcha wetara okpukperechi nke ụka ji ọgụ na mgba na ihe dị iche iche were bịa. Mana tupu ha abịa, ndị a na-akpọ ndị osu a maka na ha na-afụ Chukwu, ha na Chukwu na-akparịta, ha na mmụọ ala na-akparịta. Ha gbara ama na ndị dị otu a ga-abịa, na-enwe ndị ga-eweta okpukperechi nke mba ọzọ, nke ga-eweta arụ eji kpọ ndị ụka ndị okwu na ụka. Ọ ya kpata eji kpọ ndị ụka, ọ ha kpọrọ ndị ụka ndị okwu na ụka. Ha bụrụ ya mma na ndị okwu na ụka ya abịakwa. Kedu ife ji kpọ ha ndị okwu na ụka? Ha ga-emebi ihe dị iche iche gbasatara obodo anyị, mee ka obodo anyị niile nọdị n'asị. Nwanne kpọ nwanne ya sị dịka ọ dị taata, onye a na-agụ ụka nka, onye na-agụ ụka nka, onye na-agụ ụka nka, onye ụka agaghị alụ onye a, onye ụka agaghị alụ onye a, onye ụka agaghị alụ onye a. Ihe ndị a ka ndị osu a bụ ndị dị high chief priest buru amụma sị na ihe ndị a ga-awụ okwu na ụka nyere ndị obodo anyị, na-enwe ndị ga-abịa weta ndị okwu na ụka. Ọha bụ ndị bụ ụzọ kpọ ndị ụka okwu na ụka. Ma osu ndị ụka na-aga ụka mara ihe mere ji akpọ ha ndị ụka, ta ọ bụ ndị a na-afụ ụzọ kpọrọ ha ndị okwu na ụka, na ihe a ndị a ga-eweta okwu na ụka n'ala Igbo. oke daalụ maazị. Ajụjụ ọzọ wee bụrụ, ịma na abịa n'obodo anyị taata bụ ala Igbo, iji wee maatụ, nwoke chọrọ ịnụ nwaanyị, asị ya na onye a bụkwa onye osu, na nwaanyị ọ chọrọ ịnụ na ha bụkwa ndị osu, maọbụ nwaanyị chọrọ ịga di, asị ya na di ọ chọrọ ịga maọbụ di onye ọ chọrọ ịnụ na ha bụkwa ndị osu. Ịmagwa na ọtụtụ ihe dị iche iche, nkewa. Ndị osu bụ ndị a na-asọ asọ. Kedu ka nkewa si bido? Nkewa a bidoro mgbe ndị anụ gwara bụ ndị bụ omebi ala. Eme ndị na-awa ha maa arụ n'obodo, abanishie ha, ewepụ ha n'obodo. Ọha bụ ndị gwara ndị okpukpere ndị ọcha bụ ndị wetara okpukpere ụka na ya wụrụ na ọ bụ ndị osu a bụ ndị ike, maka ọha bụ ndị bụ mmụọ dị iche iche dị n'obodo. Ha na-emedo mmụọ dị iche n'obodo. Ọ bụ ndị agwara ndị ọcha bụ ndị agwara ndị ọcha na ọ bụrụ na ha emegidewo ndị osu a, na ha ga-emegidewu ndị ọzọ. So mgbe ahụ ka ejikọ akụkọ ọjọọ n'ebe ndị osu nọ, mgbe akọziri akọ ọjọọ n'ebe ha nọ, ma ụmụ ha ma ikwu na ibe ha niile abụrụzie ndị a na-asọ asọ, asụzie ga-alọ na ndị a, ha nwa alụkwa na ndị a. Ọ bụ ileru anya nke ọma ịfụ na ndị a kpọrọ osu n'ala Igbo taata na-emewe ọfụma karịa ndị ọbụla, maka na ọha bụ ndị asịgụ nọ Chukwu nso. Ọ bụrụ na ndị ọzọ nọ Chukwu ote aka, kama na ha na-ejiri Chukwu ozi dịka ndị Livite sitere. Eji sị na Baịbụl ndị Livite ha ma nkọ ihe ọnwa na ha ma nkọ ji, mana ihe a ga na-eli ya na-abịa.
so ihe ọ na onye osu tiri aka ọ na ịma ha n'obodo ụmụ ebe dị iche leruo ha anya ọfụma abịa na ọmụ ha na-amụkarị abịa n'ịga akwụkwọ ha na-aga abịa n'ime ọfụma ha na-eme ọfụma n'ịgụ akwụkwọ mana ịzụ ahịa ihe ọ na ha tiri aka so ọ ihe ndị a niile anya ụfụ ama kpọọ na ọ bụ anya ụfụ ka eji wee buso ha agha wee were bụ ọjọọ abụ ha wee nwetazie na anya ha nọ ha bụrụzie ndị a na-asọ asọ n'obodo tata. Okay, nya na nsọ a na-asọ ndị osu nkewa a na-ekewapụ ndị osu na ọ dịghị n'omenala Igbo. Ọ dịghị n'omenala Igbo maka na ịjụsị ya enweghị ihe ị ga-afụ ha mere n'ọwa akụkọ ọjọọ mgbe akọziri aka ọjọọ a onye pụtara akọrọ nwa ya onye pụtara akọrọ akọgide oruo omenala ntị kịta mana dịka nsi na-agwa gị na mbụ ịbịa na obi eziokwu Chineke anyị nọ kịta ihe afụ nwaosu so na ndị nna nna m ha kedu ibe m eji akpọ ya nwaosu ọ high chief priest ka ọ bụ n'obodo a. Okay, na nwaosu bụ afọ ya ibe ji kpọ ya nwaosu a nwa osu bụ nwa mmụọ nwa onye amụma ya bụ na ọ bụ onye amụma mụtara ya mmụọ akwa na ọ na-emekwe nọ n'obi eziokwu Chineke taata o ji wee bụrụ nwaosu wee ogwugwu ndị ichie ogwugwu na-enye ọmụmụ na ụba so ya nwawa onye buru mmụọ ọ bụrụ na osu a bụ ihe ọjọọ elezi ihe mere ji nwee nwaosu tata na ala osina na obodo ụmụ esina na be nna m tata ifugo ya so mmụọ ahụ ọ na-eme dịkwa so ifu na ọ bụghị ihe ọjọọ na akụkọ ọjọọ ka akọtọsịrị otu esi kọtọsịa ndị nna na akọtọsịa ihe dị iche iche kọtọsịa agbara akọtọsịa arụsị ya otu aka esi kọtọsị ndị a so nwaosu a na bụ mmadụ ka ọ bụ bido ezi ndụ soro mmụọ jere mmụọ ozi so ọ bụrụ ihe ọjọọ ka ọ bụ ndewo. Okay, Maazị Ọfọma osu anụma ọ bụ na n'Igbo niile ka enwere osu ka o nwere mpaghara dị iche ndị osu enwere ndị osu na n'Igbo n'Igbo niile ka enwere osu? Ọ bụrụ na ị bịa na be anyị na Osina Idatọ North Imo State even ma taa atamenagụ nọkịta oge m chọrọ ịlụ nwaanyị eche ịlụ nwaanyị ihe ahụ izu a ga-ajụ n'ụlọ ọrụ osu so asị m kwuwe mmekwuwe saịdị nke m akụkụ ebe nke m nọ abịa na be anyị na Osina tata abịa na Idatọ tata oge nwanne m nwoke bụ nke tụtara m lụkwara nwaanyị na Mbieri ajụkwara ya ụdị ajụjụ a ayọwa osu na ọtị ka a na-ajụ ayọwa osu ndị be asakwa mba ha abụghị osu ha asụkwa ha awụ osu so aga m asị na ọtụtụ Igbo dị iche iche ngaburu na-asọ ya osu nsọ ya na osu abụghị osu dị n'ala Igbo niile ọ dị n'ala Igbo niile maka na obodo ọbụla nwere mmụọ ha hiwere ọ ndị hiwere mmụọ na ndị na-emekwe mmụọ ha mgbe ọha bụ ndị osu. Daalụ Maazị Ọfọma ajụjụ ọzọ wee bụrụ ịma na abịa na alụmdi na nwunye asị gị ganụkwana na onye a bụ onye osu ịghọtago mana enwezie ka esi wee nụkọ dịka na amaghị ama maọbụ na ama na onye osu na onye abụghị osu wee nụkọ o nwere ihe ga-eme o nwere ihe a na-afụ anya nwere ike imenwu ma ọ bụ na onye osu na onye abụghị onye osu nụkọ? Nke bụ eziokwu bụ na onye osu ọ bụrụ na ịbụghị onye osu jelu onye osu nke bụ eziokwu m ghọtara dị ebe ahụ mgbe m mere ntọala dị iche iche bụ na onye osu bụ mmụọ riri nne ọnọdụ ka anyị ga-alụrụ ọgbanje ma ọ lụrụ eze nwaanyị ma ọ lụrụ nwaanyị dara ukwu na mmiri ri nne ọkwa ịfụ na mmụọ ya na-eso riri nne riri nne ọ bụrụ na ichukwuwa mmụọ a namata mmụọ a dozie ha ọ ya enyegwuwa nwoke lụrụ ya nsogbu ọ ya mere ọtụtụ ụmụ nwaanyị ji wee nọrọ tata ha ruo elu di ha diluo ha di ha nwa ha lụkwa ọzọ di ha lụ ma ọ diluo ha nọ n'ihe isi ike so otu aka ọ dịkwara ndị osu a maka na ha bụ ndị mmụọ so ha bụ ụmụ mmụọ pụrụ iche onye ọbụla ụmụ mmụọ mana ihe ji kpọọ ofu ahụ na ha pụrụ iche na ndị ọzọ so ọ bụrụ na igua na onwe gị anamata ha ọfụma mara mmụọ ha so ha nọ namatakwa mmụọ ahụ enwe ihe a na-emedoro mmụọ ahụ jem ọ dịbụ na mgbọsị gboo n'ala Igbo nwaanyị lụọ di enwere ihe a ga-ere asị gị ga-eweta ego a ga-eji wee mmụọ so nwaanyị ahụ emedoro ya ị ga-eweta ọkọ ihe weta nke a ewere ihe a niile i wetara were ya gwa mmụọ so nwaanyị ahụ si ya nwa a agabakwana di ka mmụọ a ghara inye ya nsogbu ka ọ ghara ịwụ na ịkọtara mmụọ tupu gị kpọrọ nwa ya kebe ya di so ihe ndị a na ụka bịara kwụsịsị ihe ndị a n'ime ile mmadụ lụzie osu
mmụọ a abịajebezie nsogbu maka na ụka gbochiziri imezi ndị a niile so ọ dịzie ka ndị osu ọ na-enye nsogbu ma lụọ ha na-enye nsogbu so ọ ka o sedere ndewo daalụ maazị na nkọwa gị. Ajụjụ ọzọ wee bụrụ ịma na onwe mgbe a pụtara na nke ndị oyibo kpọrọ soshal midia dịka arọ 3 maọbụ arọ 2 gara aga abịa sị na onwezie dịka osu n'ala Igbo. Nwesị ka m jụọ gị, osu ọ bụ ihe nwere ike ịpụta echi asị na akachapụ maọbụ na onwezie dịka osu n'ala Igbo? Nke bụ eziokwu bụ na ihe ha mere ha ji mee ya awụ na maka ihe ahụ akụkọ ọjọọ ha kọrọ maka osu ọ ya eji kpọọ osu cast and agbonu ngotu esi nwe osu cast. Ihe eji nwe osu cast a bụ ndị okpukpere ụka mgbe ha wetara usoro mgbe ndị ọcha buru ọgụ bịa ka ha megide ala Igbo, ha wetara usoro eji wee lụọ agha were mee ka enwee mmeri n'aka ndị ọcha. Ndị ọcha werezie usoro okpukperechi werezie baịbụl bụ akwụkwọ were wee ghọrọzie ndị be anyị ezi. Mgbe aha emewere ihe na-akpọ osu cast. Mgbe anyị nwere osu cast osu a kwesịrị ndị osu a kwesịrị kwudoro ndị be anyị ka enwee ike megide ndị ọcha enwe maka na ndị ọcha ha emerigo na ndị ọcha na ọgụ na nke izizi. So ndị ọcha alaghachichie chọpụtazie na ndị osu a bụ ndị na-aba ndị be anyị aja akọtọzie ndị osu a site n'aka ndị a na-eme arụ n'ala Igbo maka ọha gara gbara ndị ọcha ma sọ lekwe ndị unu ga-aka asụ unu kast ndị a unu enweta obodo a otu aka esi nwee ihe na-akpọ osu kast akọtọzie osu kpamkpam kọtọzie ha sị na ahụ ha na onye mekọzi na ihe obodo enwezi obodo nwezie mgbe ọ na-awa obodo nwee nso agbajekwuru ha ha bụ amakwuo ihe ha ji eme ọdịmma ọnwụma onye mmụọ na-enye nsogbu onye ma ha kwuo ihe ha ji eme ka ha na-afụ ụzọ ha na-afụ ọhụ. So mgbe enwezi osu kast a enwe ndị nchụaja na ndị mmụọ ndị osu enwezi ihe ha na-eme ndị Igbo na onwe ha nọrọzie handicap spiritual handicap dịka ndị Igbo si akpọ ya. So mmadụ ịsị na a ga-enwe ndị dịka osu ha dụ kama a na-ekwu ya ka enwee ike nwee mmekọta ka a ghara na-asọzi ha asọ ma onye na-asọ ha aka mana nke bụ eziokwu bụ na eziokwu bụ eziokwu. Ọ bụrụ na enwere osu anya ha esi nwe onye na-akpọ nwa osu na be nna m tata kama na ebekwa na be nna m akịta ha na-asọ na ha abụghị osu na ha na-asọ osu. So ọ ka o sedere ndewo. Maazị ajụjụ ọzọ wee bụrụ kedu ihe dị iche osu na ohu? Osu na ohu dịwara onwe ya iche. Ohu kọwara onwe ya osu kọwara onwe ya. Ndị be anyị na-asụ na ohu abụghị nwa. Iwe na-achọ ịkọwara gị ọbụ datina bụ ihe anyị fara na-eme adoption ya ndị oyibo na-akpọ adoption. Ọ dịbara na gboo. Ọ bụrụ na ị gaa obodo dị iche iche ị ga-afụ ebe nwere obodo ụmụ ohu enwere obodo ụmụ ohu obodo ọbụla n'ala Igbo dịka ndị eze dịka ndị kara aka n'obodo na-enwe ndị oru na-ejere ha ozi. Ohu dịka ndị bịara abịa. Ohu ndị bịara abịa ma ọkwa na onye chọrọ mmadụ rinne o nwere ike na nwa ma ọ mụtara eburu ibu ọ ga gote sata ohu kwụ ụgwọ so ihe a ohu m na ihe ọ ga na-eje ngwa onwe ike ọnọkọtezi aka ọ chọkwa nwaanyị lụrụ ma na ọwa ohu ka ọ bụ mgbe ị ga-eji ma na ọwa ohu bụ mgbe o ruru n'oche ọchịchị ma ọ bụ ekebeke ọchịchị ma ọ bụ aka ji ndị ohu anaghị abụ aka ji ọfọ mgbe ahụ maka onye bụ aka ji ọfọ anaghị eme ya adopt ọ ga-awụ nwa ọ ga-awụ epum bụ onye ụdịala nwa Diana na ọ bụ na baa nkịta na ikele mmadụ ndị nna asụ nwa Diana bụ na n'ọnwa n'ala aka isi pu ịbịa ha abịa. So ohu bụ ndụ bịara abịa wee biri n'obodo dịka ndị ọzọ mana ha abụghị ndị obodo ahụ. Ya onwe jikọrọ osu na ohu enweghị jikọ na osu. Ilekwa anya kịta otu echi na-asụ na-enwezi ndị ka osu kịta mgbe politiks bịara ya western politiks na otu a gachi na-ekwe na nwoke ihe dịkwa ka ohukwe na ka onye ọ na-emekọrịtawa ịfụzie kịta na ka ezi ihe na-akpọ na adoption ya bụ mmadụ ime child adopt na-adịzi legal n'ala Igbo mana mgbe aha ọ dịghị otu a. Ihe ọ na-ịgba nwa ohu ọ ga-edo onye egwu na ọkara na onye a onye ohu ime nwa adopt agasị na nwa abụrụkwa nwa na ọwa enwe mgbe ọ ga-eru ya nwe iji ọfọ anya enye ya ọfọ enwere oke ọ naghị ekete n'obodo maka na ọ bụghị dị ala. Ndewo. Daalụ maazị. Ajụjụ ọzọ wee bụrụ onye na-abụghị osu o nwere ife o nwere ike imenwu ka ọ bụrụ osu? Ihe ọwụ na mmadụ bụ chi mere ya ihe ọwụ na mmadụ bụ chi mere ya n'ụbọchị na mbido ụbọchị Chukwu kere mmadụ ka o kwere ihe ọ ji arụ ya ha bụ ọnọdụ ka dibịa na-eme eme ọ bụrụ na dibịa mara ihe ha eme dibịa otu aha ka ọ dị enweghị ihe iyi eme wee were ihe na-abụghị onye bụ osu ya ka ọ bụ enweghị ihe a na-eme na ya. Onye bụkwa na osu
o nwere ihe o nwere ike imenwu ka o kewepụ onwe ya mmadụ anya ha gbara ihe ọ fụrụ n'ahụ ya ọsọ onye bụ osu abụgoro osu ihe isu ihe bụ maka na ọ bụ mmụọ ahụ mere osu ọkwa ya dutetere ya bụ eme ndị na-aza ha eme ndị mmadụ mụtara ma bụ ya nwa mmụọ eme mmụọ eji kpọ ya nwa mmụọ mee ndị na-aza nwa agwụ mee ndị na-aza ụmụ agwụ so ihe ekewapụwo onwe gị ịchọ ọche ji abụ ihe ekewapụwo onwe gị ebe a ndewo ajụjụ ọzọ wee bụrụ ịma na ịbịa n'ala Igbo tata n'uche nke gị dịka esi ewe ndị osu dịka ka esi asọ ha asọ ịmagwo ka esi ekewapụ ha ife dị nwa agha o nwere ife ọha bụ emewe n'obodo asị na ndị ahụ ndị osu ekewapụ ha n'uche nke gị ihe a niile onwe ka o si wee weta nsogbu n'ala Igbo dịka o nwere ihe ndakwasị o wetegoro n'ala Igbo n'ụbọchị tata ndakwasị o wetere bụ na ịma ndị awa na-ekewapụ mechara ya na-ewute ha n'obi na ha na-abịa n'imezi obodo ha na-eso dịka ịlụ ọlụ obodo dị iche iche a na-alụ ahịa ana m nke ọsọ ha na-alụ ọlụ karịchaa mgbe ahụ and ọkwa na-ebumnuche ndị nna nna ha ji nwee ndị dịka ha ọnọdụ ka nga ịnọ ị na-amụta nwa ịchọ ka ị nwee mee dịga na-ekuru nwa so ọ bụghị ọlụ niile ka nwa gị lụrụ ka ọ ya alụ so ma eme mgbe mee dị gị ọ dịzie ka na-emete nwa gị ma karịa ya nwa na nwere mwute so ọ dị mwute a ka ha ndị ohu were na-enwe n'onwe ha ji chọbazie ka ha bụrụ ike mee ha ka esi eme obodo ma ọkwanụ ka anamata dị ka esi namata ndị obodo so olu sitere ọma mmasị agwa m ajụjụ ejụrụ ihe nna ajụ bụ dịka nwegwo ihe ntakwasị o wetara n'ala Igbo dịka ịbịa n'ala Igbo tata ịmagwonu ọtụtụ ndọrọ ndọrọ ọgbaghara dị iche iche n'uche nke gị ọ dị ka ihe osu a oso n'ihe mere ji ala Igbo tata dịka ịmagwonu ọgbaghara dị n'ala Igbo osu aha wetara agbaghara o wetara nkewa o wetara nkewa mgbe ị kwadotere afọ nwaanyị ya alụ ị garuo asịghị na ya ha alụ ya maka na ọ bụ osu ife ọ na o wetara nkewa obi ahịa adịghị ma obi ahịa adịghị nwaanyị na-alụ mma so ọ nọzi ọ dị ka ọwa ozi ofu Chukwu keziri Igbo niile mana ọ nna Igbo mụrụ Igbo niile so ifugo so ya bụ ihe osesighachigha na ihe mgbu o wetara n'ala Igbo daalụ maazị ajụjụ ọzọ wee bụrụ ịma na ihe anyị na-eme bụ ka Igbo dịkwa mma ka e nwee udo nwekwa ịhụnanya ka Igbo bụrụ ofu ka o si dị na mgbe gboo kedu ndị ọ dị n'aka ịma na ihe gbasara osu o wetakwa nkewa dịka isi kwuo nsogbu dị iche iche kedu ndị ọ dị gị ka ọ dị n'aka ịbịa nọkọ hazie ihe gbasara osu maka o wetakwa nsogbu dị iche iche ọ bụ ndị ọha na eze ndị Igbo ka ọ bụ ndị aka ji ọfọ ka ọ bụ ndị igwe n'ala Igbo ka ọ dị n'aka ịbịa nọkọta kpazie ife gbasara osu a n'ala Igbo ndị o kwesịrị ịbụ ọgbọ ịma ọha na eze ndị Igbo otu o sitere gboo ndị ọha na ndị eze ya ndị eze na ndị ha na-achị mana ụlọ nke ọha na eze a na anyị na-afụzi kịta mmụọ na ụmụ anya ha akọwa otu ha si eme na otu ha si dịrị ama ma ha ọ na-achịkọtakwa omenala Igbo na ọdịnala Igbo ọnụ mana mmụọ adịghị ejighị m n'aka na ndị a na-akpọ ọha na eze kịta ama m ka ha si ya eme nke ha mana ndị nlere anya ga-emeghere otu a na-abụ ndị bụ ndị ọchịchị omenala ndụ na-eme omenala na-emeri ya n'isi manya omenala ndụ manya omenala ndị aka ji ọfọ bụkwa na iji ọfọ ọkwa anyị na-aza aka ji ọfọ inwe ha ọfọ inwe ha obu ị naghị eme ihe ndị ọkpụ na ndị egere ihe so ọ bụ ndị ya ndụ bụ ndị aka ji ọfọ na ndị ọha ndị ọzọ bụkwa ndị kwetere na omenala mara na omenala Igbo maka tupu gị mezibe ihe a onye ọra ga-ekwetegoro na omenala Igbo dogodo mma ọ bụ kịta enwere Igbo ụzọ na enwere Igbo ndị ụka nwee ndị Igbo ndị omenala so and ọkwa na Igbo ndị ụka bụ ndị na-akọtọ ma osu ma ihe niile dị iche iche ọchekwa m n'ọsọsọ Igbo ndị ụka nwekwe ndị omenala sokwa akọtọ ihe gbasara osu ya enwere ndị na-eme ihe dị otu a kama na ọ bụ ndị akọrọrọ egororo dịka mgbe m batara omenala ọhụrụ mụ afụtakwara ndị osu dịka esi ekwu ya na ọ bụ ndụ arụmana ejiri m nna m nwa osu wee jebe ese mana afa mana mmadụ ọ mgbaka nchọpụta na enwere mmụọ o mere and ọkwara nna nna anyị wetara dị mmụọ ọwa ya n'afa na ọ ya ga the chief priest of ya gawo eze mmụọ a otu a kwesịrị obere eze mmụọ so
ọ bụrụ na ma Igbo ndị omenala n'onwe ha na-akọwara ha ọfụma ha aga jụọ ajụjụ na mmụọ jụọ ma na mmadụ ha ga-aghọtakwa. Okay, Maazị Daalụ, na nchịkọta ịma na ndị Igbo si na ịtụfụta nkụta akpụta abụ igusi ya ka ọ ghara ịdị ka ito ya mbụ. Kedu ndụmọdụ ị na-enye maọbụ kedu aro ị na-atụpụta gbasara osu a n'ala Igbo maka na ya bụ osu o wetagbo nkewa na nsogbu dị iche iche? Kedu ihe ọ dịgo ka a ga-eme ka ife gbasara osu a ka akwụsị nkewa, ka onye chọọ ịnụ nwaanyị ka ọ ghara ebu ihe ife gbasara osu ya egbochi alụmdi na nwunye n'ala Igbo? Kedu ndụmọdụ maọbụ aro ị na-atụpụta? Alo m na-atụpụta bụ ofu ihe ọ bụ otu a ị na-eje ozi ya ị na-eje kịta o nyere aka. Ọzọ ụkwa ọ bụrụ na ndị Igbo ga-enye aka tinye ihe mmụta omenala ndị Igbo n'ụlọ akwụkwọ, otu esi nwe Christian religion CRK, enwe traditional religion na school na our academic curriculum, ọ ga-enye aka. Maka ihe mere omenala ji na-ala kpamkpam enweghị ebe eche m na steeti gọọmenti na federal gọọmenti nwere ihe nkenye ha na-ekenye eji akwado omenala Igbo. Enweghị, mana enwere nkenye a na-ekenye ụka. Aja ime kampen aga na chọọchị mee kampen, aja ikwe nkwa aga na chọọchị, ụfọdụ gaa na okpukperechi nke ndị na-aka isi n'ala efugu ya. Funube m ka mmadụ na-eme kampen gawa n'okwu mmụọ. O kwesịrị ịbụ na onye chi ịbụ ọchịchị o were wibere onye Igbo n'ala Igbo ka ị na-achị gị were ọfọ ndị Igbo ṅụọ iyi, ọ bụghị gị were Baịbụl. Ị na-aghọta? Ọ bụrụ na ndị ọchịchị anyị ga-ebu ụzọ meme ihe ndị a niile, namata nkụzi omenala primary school, secondary school, even university, ka a na-akụzi ya n'ụlọ akwụkwọ. Enwe eziokwu na-abịa na constitution enwere right of religion, enwere Christian religion, Islamic religion and religious religion. Mana religious religion ọ nọ na constitution, mana a na-akpagbu ha akpagbu. Ọ bụrụ na a ga-akwụsị ịkpagbu ndị na-ekpe okpukpere nke ndị a bụ ndị idem, anyị na-akpọ ha ndị idem n'obe anyị, ndị ọgọ mmụọ, ndị na-agọ mmụọ ya, ndị na-emere mmụọ ọgọ, mmụọ na-emekwara ha ọgọ. Ọgọ mmụọ onye na-emere mmụọ ọgọ ya, anyị na-emere mmụọ ife, mmụọ na-emekwara gị ihe. So ọ bụrụ na a ga-akwụsị ịkpagbu ndị akpagbu, ọ ga-enye aka. Maka na oge anyị na-ebido omenala 2014, ụtụtụ ndị mmadụ na-ezo ezo, ụtụtụ ndị bi ezoro ezo, ụtụtụ ndị eze nwaanyị zoro ezo maka mkpagbu a na-akpagbu ha. Mana ka ha pụfụrụ na ha na ọtụtụ ndị dị ka anyị pụtasịrị gbasara ozi ọma na-eme ihe niile na-ekpughe ya ekpughe, ndị mmadụ apụta meme ya. Ma PG ma village chairman ha ncha niile agwa ha ma ezinụlọ onye agwụrụ mara o jee mee agwụ ya. Ọ bụ mmadụ agaghị eji ime agwụ, nna ya sị ya na ọ ya emekwa agwụ na ọ bụ Christian fada ma ọ na-aga ụka. No, you na-terminate the rights of that child. Maka na abịa na constitution enwere traditional religion legally. So ya obodo gọọmenti kwesịrị ịkwalite traditional religion n'ụzọ pụrụ iche, ọkachasị traditional religion nke ndị Igbo. Ndewo. Anyị ekene gị Maazị, na-ekene gị ọfụma na ohere i nyere anyị n'ụbọchị tata. Wee na-asị na anyị na-aga ka ya n'ọkụkọ mgbe ọzọ, anyị ka ya bịa chitekwe azụ na osina. Anyị ekene gị ọfụma wee na-asị na ọ ga-adịrị gị na mma, wee na-asị ka ihe dị gị mma dịkwachi gị mma. Anyị ekene gị. Igbo bụ Igbo, ekene m unu. Anyị abịagwo na njedebe isiokwu anyị ji bịa tata, ife gbasara osu. Mana ọ bụkwa ebe a ka o biri, anyị ka etinyekwu ya ọnụ mbọsị ọzọ, maka na ife dị n'osu erika. Ọ wụ okwuchi ụmụ wee na-ekene unu wee na-asị kabarụ ka ị na-esonye anyị na Ikoro TV Network. N'ebe a ka a na-ekwu okwu gbasara omenala Igbo, ife ọbụla jikọrọ omenala Igbo, mmụta niile dị iche iche bụ na Ikoro TV Network. Mgbaje na YouTube ị ga-afụ ebe edere subscribe, ibinye aka, ị ga-afụkwa ebe esere obere mgbịrịmgba, ibinyekwa aka ka ị wee na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere ihe onyonyo nke ọfụ. Anyị nọkwa na Facebook nakwa na Instagram, kabarụ ka ị na-esonye anyị. Aka m bụkwa nwanne unu nwoke bụ Nnemeka Ilenunachi. Mana o nwere ofu afọ ya bụ ituo mụ abụọ nga ego, o nwere ofu afọ ya bụ ituo mụ akpa m nganga, ituo mụ riwe akụ abụọ nga ego, ituo mụ riwe akụ akpa m nganga. Daalụ. Ndị be anyị ekelekwe m n'ọzọ.
ndewonu onye unu na-anụ olu ya bụ onye ozi ọfọm onye ji Ndụka Akụchile na nwachie na Gbọrọgwụ na ala Osina, onye isi nchụaja obi eziokwu Chineke. Na-egenu Ikoro TV na ya ka anyị na-ekwu okwu ya maka ịkwalite ọdịnala na omenala ndị Igbo. Nke anyị bụ nke anyị, anyị ga-ahapụ nke anyị wee chọwa nke ndị ọzọ. N'ọkwanụ oriri gbakọta mmiri gbakọta ka orimiri dị eto. Ọkwa na mkpesa sepekịta ọnụ ọhụ ukwu aza wee zapụ ala dị mma. Ndị be anyị, Ikoro TV bụ ebe a na-ekwu maka ọdịnala na omenala. Ikoro TV bụ ebe Maazị Ribeakụ na-agbasa ozi ọma ọdịnala na-akwalite ọdịnala. Sonyere Ikoro TV na Facebook, sonyere Ikoro TV na WhatsApp, sonyere Ikoro TV na Instagram ka anyị kwalite ọdịnala anyị. Chetakwanụ na okpukperechi nke ndị ọzọ nọ n'ala Igbo tata wụkwa anyị nwakwalitere ya na amaghị ama. Kịta anyị ma na ọdịnala na omenala bụ nke anyị, ka anyị sonyere Ikoro TV na ibe a na-eme dịkwara mma, ka nwoke dịrị Igbo mma, ka nwoke dịrị ụmụ ala Igbo mma, ka ala be anyị jụọ oyi ma dịkwa mma ọzọ. Ikoro TV bụ ebe a nọ. Ndewonu.